Ebube. Kedu ibe orange? Kedu orange? Pande ku ke green. Ke green. Yeah, pande ku ma green. Kedu yellow? Kedu yellow? Oh, yellow di ba? Pande ku ke green. Come green. Pande ku come green. No, they bottle now. They bottle nana. Come green. Mba uran kawa. Green. Kedi yellow. Everybody kedi yellow. Oh, yellow di ba? Okay. Kekwen orange. Emma, leave orange do. Kedi? Are you sure? Yes. Kedi orange. Kekwen green. Pande ku ke green. Hey baby, everybody, orange no ne dey ba. Hey bube, orange no ne go on no. Orange go on no. Orange are the two. Onye ka ọdụ? Ngwa bịawa. Panekwu. Come yellow. Yellow. Yes. Oh yellow. Kedi green. Come green. Kewa. Osa hin je ba. Ibo sa hin je. Ya ngo aro. Nga after kai fo. Awo fani. Pande o que dia? Hã? Emara, mi tinha kaga. Queri te la kwa igi tinha ke ba. Pande ku. Ziko me be sel mad. Ke be sel mad nene. Ke be sel mad. Mad no nene ba. Pande ku mad no nene ba. Two. So Igbo. Mad no ne go yan Igbo. Abua? Yeah. Correct. Ya nene ebe ki gba mad no nene ba. 1, 2, 3, 4, 5. Go yan Igbo. Otu, abua. Otu, abua, atọ, anọ, ise. Correct. Good boy. Ngwa bịa na ebe. Bịa na ebe. Bandekwu. Bịa. Bandekwu, just come ebe se mmadụ. Good boy. Mmadụ nọ n'ebe ahụ. Huh? Mmadụ nọ n'ebe ahụ. Ọ bụrụ atọ. Isi bụọ. Mmadụ na-abụ. Ngwa kwuo mmadụ na-abụ. Daddy, ma wụlọ onye Huh? tere mmadụ.
Ngwa ka emesịa.